Daniel maintained his faith in God even when he was thrown into the lion's den. God did not abandon him, but protected him from harm. When we remain faithful to God in times of temptation, trials, and hardship, He remains with us and strengthens us. May temptation and hardship never draws us away from God. May we remain steadfast in faith, trusting that the Lord will never forsake those who put their hope in Him. Amen. Daniel mantuvo su fe en Dios cuando fue arrojado al foso de los leones. Dios no lo abandonó, sino que lo protegió de todo mal. Cuando permanecemos fieles a Dios en medio de las tentaciones, pruebas y dificultades, Él permanece con nosotros y nos fortalece. Que la tentación y las dificultades nunca nos alejen de Dios. Que permanezcamos firmes en la fe, confiando en que el Señor nunca abandona a quienes ponen su esperanza en Él. Amen. Daniel jigidere okwukwe ya n'ebe Chineke nọ, ọbụladị mgbe a tụbara ya n'olulu ọdụm. Chineke agbahapụghị ya, kama o chekwabara ya n'ime nsogbu. Mgbe anyị kwudosiri ike n'okwukwe na Chineke n'oge ọnwụnwa, nsogbu na n'ime mkpagbu, Chineke na-anọnyere anyị ma na-enye anyị ike. Ka ọnwụnwa na nsogbu ghara ikewapụ anyị na Chineke. Ka anyị kwudosie ike n'okwukwe, nwee ntụkwasị obi na Chineke agaghị agbahapụ ndị chekwubelu na ya. Amen. Dios te bendiga. Chineke gọzie gị. God bless you. Amen.